nne kwuru n'ọrụ mmadụ na-akpọ oku ife na-ezuzu unu bụ maazụ unu fụ ndị unu ya ege ntị n'ụlọ okwu fa unu na-ezuzugharị ọ bụfụ na ụmụ chingom boys ya na-agwa unu okwu ọrụ mmadụ ka na-akpọ ikpe bezusoro unu Igbo ka ike che nri ị na-eme onye Igbo kwa ụbọchị na-achụ ụmụ agbọghọbịa akwa gị ọka nụfụ nwaanyị last month ebe kwuru nwanne m nwaanyị nwadị ana m Igbo kwa Igbo ihe emegide ihe eto ihe emegide ya ibi nwa ọsọ ọ ihe eto agada eji baro wee na-akpụ infection akpụrụ arụ ebe Igbo okpokpo ụmụazị okpokpo na-agwa obe n'ebe ị na-eme onwe na-eleli onwe gị nwatakịrị ọnwụrịcha nwaanyị nwụrụ last month oke ekwela izu oke emere month ịchụ ọgụ ụmụ agbọghọbịa ebe Igbo ihe na-eme ebe Igbo agadi ekwe nka ịchụ agadi ịchụ agbọghọbịa ihe na-emechi eme ilu akwa oche were achọ ụmụazị ihe ebechi ihe ladụ onye abịa ime ebe a agụwa ma nwatakịrị egwuru ọhụ ọkụ ukwu ha anaghị ekweghị ezu ike ebe Igbo ladebe ukwu ebe Igbo ịmalite ime were nri kebugechi abalahụ n'azụ ebe Igbo baa uru ebe na ya eme ya ebe Igbo kwebo eke m nọsụ ịgbaji ebe Igbo mma na-agụghị ekwe ebe Igbo ị na-eme ajadu eme agbọbịa eme ọkụkọ eme udene nwere nke ị na eme ebe Igbo nwanne iri ya abawalịgota apịagbuo ụmụ ajadu dibe ya apịagbuche ụrụ na ụka nna ebe Igbo nwanne ihe abụ ya ọtọ ọya zafta ịwụrụ na ihe arara kwa baba ebe Igbo ụka nna